onye ka ọ bịa na-elisi nke dị njọ nụ ije dị na nwunye si n'obi ije ọgọlọgọlọ ọgọlọgọlọ bụ ije agwọ ije dị na nwunye ga na-ekwu n'obi ije ọgọlọgọlọ ọgọlọgọlọ bụ ije agwọ eji m n'aka na ị nụrụ ya nke ọma ije dị na nwunye ije ọma tụ mma ọjọtụ njọ o nwere ike ịma mma n'ụtụtụ oruzie n'abalị agba awọ nwere ike agba awọ n'ụtụtụ oruzie n'abalị emezie Chineke emere onwe ya aha amamina wata ije agwọ ka ọgwọ ije zigizag ka ọgwọ anaghị aghọta ya aghọta na-aghọta ya bụ ihe ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ otu a ka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ ije dị na nwunye nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 n'ihe omume ahụ anyị na-anọ na-eleba ya anya okwu gbasatara alụmdi na nwunye bụ ebe anyị na-anọ na-atụle ọtụtụ okwu dịgasị iche iche o wee bụrụ ya na mgbede taa anyị ezuola ka anyị ha eru udele mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwada nwoke ọcha Clara you are welcome. Well, the floor is yours. mgbanwe na ha adịsịla obere Okay. ịgbalịala. Oh, that reminds me nwaanyị ọma, don't worry. O nwere ihe m bịara bịa chefuo. Igirigi ayamma igirigi ayamma oche nwa ọkụkọ nwada nwa ọkụkọ nwe ngwa ọsọ nwa ọkụkọ nwe ngwa ọsọ ọkwara nke dibịa wepụ ana m anụ ihe ị na-ekwu eze mmụọ eze nwaanyị nnọọ the floor is yours. Ịgbalịala odogo na redio Igbo ndị ọma Igbo dị sansam ndewo nụ mgbede ọma na ole otu unu mere ole ka osikesi anyanwụ n'ogbe unu eji maka na ọ na-ada ọfụma asị m ya gaziere nọ ndewo wee bụrụ ya ma di na nwunye ka mgbanụ ka mme na-anịtachidera eze Mommy G.O. ka mme ya introduce o si n'iru bịa shari mama yeah oh daddy yes daddy yeah Mommy G.O. the floor is yours. hallelujah amen Igbo dị sansam Igbo ọma mgbede ọma na okeke unu dị keke ekesi anyanwụ unu anyị abaala ha ọhụrụ anyị si udo dịrị unu nke onye chiri ya zere hụla afọ a onye ọbụla gbado anya ndewo unu ndewo ka ọ dị anịtachidera eze afọ ọhụrụ a kedu ka isi ahụta dị ya afọ ọhụrụ a ga-adị ọ ga-adị mma ọkwa ya ọ ga-adị ihe a na-akpọ ọ ga-adị mma dịfe ọ ga-adị special very special okay Clara nwoke ọcha afọ gara aga kedu ka o si dị ara gị ọ dị gị okenye n'ahụ n'ime ihe niile Chineke si anyị ya ekele ana m ekele Chineke ọ mara mma ọ jọrọ njọ aṅara m ya bụ afọ nwee ike bata n'afọ a bụ 2026 a sị gị gbanwee otu ihe ị hụrụ last year sị gị chọghị ịhụ ya this year kedu ihe ọgwụ nwaanyị ọma mmadụ ịtụ m n'ọnụ mmadụ ikwe m nkwa na-eme I would like it to change. ị ga-like ka e change ya biko ka a na-atụ gị n'ọnụ wee eme ya aka ya ihe n'okpuru ị chọrọ ka a gbanwee that rubbish nsogbu adịghị onye ọbụla na-promise Clara ihe na-anaghị emezu ya gbanwee onye ọbụla na-ekwe ya nkwa na-anaghị emezu ya gbanwee ị na-ekwe ya nkwa na-anaghị emezu ya tụgharịa uche gbanwee ụtụ na ọjị n'ahụ na-egbu ọjị ewu nwa m ụtụ ahụ nọ gị n'ahụ ịsụ ya ka akwa ịsụ ya ka akwa hold on yeah please ihe
onye ọbụla na-achụkwanụ nwa nkelu onye ọbụla na-achụ nwa nkelu kpọọ ya aha ka nnụnụ ndị ọzọ hapụ ịgbagbu onwe ya n'ọsọ. Ọ gị ka m na-ekwu. Thank you. Ị ma nwata ene na-aga alike this evening. Clara ịkpọ m aha this evening mụ na gị eme ihe na-adịghị mma. Ihe m ji ekwu ga-enye ahụ. Nwata ene na-aga ya alike this evening imepere ọnụ kpọọ m aha. It's not far from me. It's not far from me. Ihe na-akọwa na mụ nwa na-egbuzini gị. Oh God. Onwe na nkwa m kwere gị na-emezubeghị. Hey! Uche ji ọnụ gị kwenye ji. Onwe na nkwa m kwere gị na-emezubeghị. Hicha ọnụ gị. Unu eburukwala bịa. Ichegodo ọnụ gị. Nye akwa afọ ọhụrụ. Ya wụrụ na ị na-asọpọtụ o kwesịrị otu Clara kwụ gị ihe gịrị ya atịa. Because enough of this rubbish this new year. Afọ ọhụrụ. Anita ka ebi narị ata aga. Reaction. Ọkụ na ebe a ya ebo m ebubo. Oge ebubo ahụrụ m ya nwoke ọma. Obi ya chere na awụma akpabio na-eji court case eme New Year resolution or revolution. Ọ dị egwu. Ị chere na Clara ibo m ebubo I will not withdraw it. Mụ na gị ga-ahụ isi ya. Ị hụrụ nke ya m na-agwa gị ugbu a. Ị ga-biko ị ga-akpachapụrụ m n'anya ihe ọwụla ikwe m nkwa n'afọ a eme ya eme uche ọwụ m na gị maka na ịnwa m ị ga-anwata m ama m ihe m ji ekwu ya ụtọ m shiwedo obi m na jiri obi ọcha m obi ọma m ya wụ mụnwa nwe okwu ya niile ị na-ekwu kemgbe ahụ. Please Clara mụnwa na onwe nke ịkpọrọ ụtọ ịkpọrọ m ụtọ today you called me ụtọ na-agba ọjị dị ya n'ahụ. Ahụ siela m anya oke ọkpa kpuru ya ekpu na n'oge na-adịghị anya a ga-eji isi ya nye ụmụaka n'ebe ọ bụ na e nyere ụmụaka isi ya mkparị ga-adị isiwe ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ ụnụ manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede taa mụ na ha ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfụfọ. Ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma Kaisedo ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa n'ihe omume anyị bụ ije di na nwunye nke taa anyị kwadoro akwado wee wochaa anyị ga-abịa nnọọ leba ya anya bụ ụzọ kacha mma di na nwunye ga-esi amalite afọ ọhụrụ a. Ụzọ kacha mma di na nwunye ga-esi eme gịnị amalite afọ ọhụrụ a. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị kedu ụzọ kacha mma ị chere na di na nwunye kwesịrị iji ahazi onwe ha na nkwado maka afọ ọhụrụ a? Kedu ụzọ ị chere kacha mma di na nwunye ga-esi ahazi onwe ha na nkwado maka afọ ọhụrụ anyị nọ n'ime ya? Uche o ịma na ihe meziri emezi eji akpọ ya nwa mama. Otu a ihe awụ virgin year. Yes tia nylon year. Nylon year a na-emetụba aka. A na-emetụba ya aka. Year the righteous. Holy. So ị ga-abịa nnọọ de gị na nwunye gị dịka di na nwunye unu akpụlụ uche azụ ọrụ otu unu ga-esi hazie afọ a ya onwe ike gara unu maka na ọ dịghị mma iji ihe mere agba ochie abata na this new year. Thank you n'ochi gị n'ọnụ pụta. I know what I'm saying. Thank you, go ahead. Aneta, agwara m gị ya agwa. This girl is up to something. I told you. It's well with my soul. Ọ dị ego ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ na mgbede a anyị nọ live na Facebook. Gaa Facebook gaa kiriwe anyị zibatara anyị ozi gbasara ihe ị chere gbasara ya bụ ajụjụ anyị ji n'aka na mgbede a. Ya bụrụ ma anyị lọghachie ụnụ manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ jiri nwayọọ leba ya bụ isiokwu anya na mgbede a n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị.
anyị ga-akọrọ onye akụkọ ụwa anyị ka omenala siri mee ka anyị nọrọ n'ibe akwa n'ezianụ onye fụrụ n'anya onye na-asọ obi m ka m si jee n'ime ọbịa ebe m na-echu mmiri ka m fụrụ dịnta o wee masị m ife ụtọ nke obi m olileanya nke obi m bịa kene dịnta ọ dị n'obi m egwu a igbe m echetarala m afọ 2009 mgbe m nwere my first love on earth a. igbe m ọmalịcha nwaanyị mara mma aha ya bụ Ugomma ọ dị egwu masị ya laikere m ya asịkwa na o nwekwara interest ebe m nọ. All of a sudden fast forward ya to 2011 na-enweta update na Ugomma alụọla di. I was adị m heartbroken. ọ dị n'obi m ike gbọrọ mana ya dịwa onye o mere amarala. It is well with my soul. ọ dị n'obi God, biko na ụdị ole ị na-akọla ihe a I just want to let you know achọrọ m ịgwa gị na ana m ọta call ihe ndị a biko akọwozili ya achọ m ebila tinyere mụ na Chineke na ụgwọ ebila tinyere mụ na Chineke n'iru ya ịchọ ịnara anụmanụ momiji a ị na-ana ọtakọ biko kọọlụ nke a kpọrọ gị ka ọ bụ nke a na-akpọ ha oge gị gbara gawa onye kpọrọ gị n'ọta Clara nwoke ọcha look at you onye kpọrọ gị n'ọta look at you maka na ịhụ na ndị ọzọ na-agbapụta n'ọta gị gbara gbirigbiri gbapụta ịza gị ọtakọ ị ga na-amụ ụdịka ihe ị ga-emechaza ashịraịkọ ọkwa gị ma ị ga-emechaza ashịraịkọ ọ dị ego ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ anyị awụchala mgbanụ ka ọ dị na mgbede a ka anyị leba ya anya bụ ụzọ kacha mma di na nwunye ga-esi amalite afọ ọhụrụ a. Ịbụrụ nwoke ji nwaanyị, ịbụrụ nwaanyị nọ na di, ya bụrụ na redio a ọ dị gị ebe dị anya na mgbede a, bukọta ya nso gbalie ya elu ma hara anyị nke fọrọ. Last year agago ihe a bụ gịnị New Year. O nwere ihe gị na nwunye gị kwesịrị ime, o nwere ihe gị na di gị kwesịrị ime na mkpado maka this New Year. Maka na ọ ga-abụ ihe jọgburu onwe ya na unu bụ agba ochie ahụ unu kpara 25 gara aga bụrụ ya gbim bata n'afọ ọhụrụ a, this Tia Nylon year, this Virgin year ma ọ bụrụkwa Clara nwoke ọcha a na-ebibe ya aka afọ a dị ọhụrụ otu a. Oh my God. Ọ ga-abụ ihe jọgburu onwe ya na unu bụ agba na-enweghị isi na ọdụ bata this New Year. Ya bụrụ na redio a dị gị ebe dị anya, gbalịa bukọta ya nso gbalie ya elu ma hara anyị nke fọrọ. Ihe mbụ unu kwesịrị ime dịka di na nwunye, unu ga-agbalị gbaghara onwe unu. Onye ọbụla ọ na-ewe ebe ọ na-ewe ya agbaghara. Di gị o buru ụmụ nwa n'afọ gara aga, forgive and forget. Please, biko. Di gị o kwere gị nkwa o mezughị ya, forgive and forget. O kpeela nkwa ịzụtara gị kọịkọị shi ọ zụtahụ. O kpeela nkwa ịzụtara gị okpu ọ zụtaghị. O kpeela nkwa ịzụtara gị elu na ala ọ zụtaghị. Di gị nwere obi kpekpere last year. gbaghara Ikekwe ị gara aga were chaja ya sị gị give me my charger back. Forgive and forget. Forgive and forget. Ebe ọbụla ọ na-ewute gị gbaghara. Ọ dịkwa mma o. gbaghara Akwụkwọ nsọ Chineke ji wee kpọọ m kọọla. Ọ mere ka m mara na anyị kwesịrị ịgbaghara onye ọbụla mehiere anyị. Mana ọ ga-ajọgbu onwe ya na agbagharachaghị ijikwa aka ahụ bata n'afọ a. Ọ bụ ihe ga-ajọgbu onwe ya. Ọ bụ ihe ga-ajọgbu onwe ya. Na agbaghara mmadụ ya ala ha na vomit ya. Thank you. Ọ bụ ihe jọgburu onwe ya. Biko. Ya bụrụ na a ga-agbaghara gị ga ịla ha na vomit gị, ọ bụ ihe jọgburu onwe ya. Sepụ aka enwe n'ofe. Thank you.
ntị ọ dịkwa ntị ọ dịkwa ntị dị gị bụ onye na-akpa agba dị otu a gị bụ nwoke na-akpa agba dị otu a sepụ aka enwe n'ofe tupu ọ ghọọra gị aka mmadụ. ntị dị o uche ama m ị ntị na-aghọta ọ dịkwa ntị dị nyekwanụ gị nwa bụ nwoke ikekwe ị na-ekwu okwu nwunye gị na-atụ gị n'ọnụ gị dosi ihe nwunye gị ewere ideso ego ya ewere si gị na ego gị ọhụrụ ego gị ka ego gị na-aga ije ịkwụnye chaja nwunye gị akpọrọ slippery charger gị kwu elu ya ekpuwe ala ikwu atọ ya nọrọ na ise chebiri gị forgive and forget ya ebukwala akwa agwa allow it to slide gbaghara o nwoke ọma o teela bidoro dịwa ihe a ị ga-edikwa ya this year hallelujah ya ewutekwala gị mana ebe ị kwesịrị ịrị ya atụ weburu that kind of attitude bịa ha this year gị marazi ihe ị ga-eme gị ya atịsie thank God o ama m na things aghọta has passed away behold thank God for this new life onye o mere amara I na have encountered with okwu God. ya nwere ndị ọ na-arụ ọrụ n'ahụ ọ dị ego a eluola ogbu n'igwe ahụ enwuru n'ụfọdụ ndị ahụ enwuru n'ahụ ọkụ they know themselves ha ma onwe ha Thank o God. nwere ndị okwu ya wụ straight bullet mara ha gbim Thank God I've given my life to N'ahụ. Christ. Otu ọtakọọla m zara. stray bullet A lot of things has changed in my o life. nwere ndị okwu ya ga-ama nnọọ si n'elu ọlụta ahụ mapụta ha o nwere ndị okwu ya ga-esi n'elu ọlụta ebe ahụ a gara ịza ọtakọl mapụta ha ebe ahụ ọ dị ego mana nke bụ isiokwu wee bụrụ di na nwunye chọrọ ime nke ọma ha agaghị eji ihe ochie ebido ihe nke ọhụrụ ihe mere eme na gịnị emeela forgive and forget ikekwe ijidere di gị mgbe ọ na-ebu ụmụ nwa ikekwe ijidere di gị mgbe ọ na-ele ndị gba ọtọ Clary mana o nwere ụmụ nwoke na-eme ihe dị otu a o nwere ụmụ nwoke ha nọ na-ajikwa nwaanyị o mana ịhụ ha ebe ha na ihe onyonyo ndị gba ọtọ na alụlụ ịhụ ha ebe ha na ihe onyonyo ndị gba ọtọ na alụlụ gị gbaa n'aka ikekwe ijidere di gị n'ụdị a kemgbe ahụ obi agba gị njọ onwe ihe nwoke mmadụ mere na-amasị gị forgive and forget gbaghara Gbaghara. obi gị dị ọkụ dajụọ Uche ihe ikwugekwana wee eziokwu. otu a ka ọ dị Maka na ịbịa burucha ihe niile a n'obi ya na-anyịgbu gị ya na-anyị gị ya na-anyị gị biko taa afọ ahụ ya na-asị new year New resolution. life. Enwe na ihe ndị ga-eji chụọ afọ biko were ihe ndị ahụ chụọ afọ ebukwala ya abata n'afọ ọhụrụ a ka ọ hapụ ịbịa mebiere gị ihe n'afọ ọhụrụ a otu a m nọ na ama m ka obi si wee ghee m last year okay mana ihe niile ha bịa nwụsa ya si ọzọ emena Chineke na-enyekwara m aka na-enye otu ihe ahụ ọrakwa ahụ mabịa nwee kọọla nwe otu a ka ọ dịkwa m otu a ka ọ dịkwa m iwekwara enweghị m kọl mana ama nke o si dị m n'obi ayo ama nke o si dị m n'obi mana ahapụchala m ihe niile ahapụchala m ihe a niile nsogbu adịghị gbaghara di gị gbaghara nwunye gị ọ bụghị ha na-ekpu gị ike obi kpekperere biko gị ike obi kpekperere agaghị m agbaghara ya ya hụ na ị gaghị agbaghara ya gaa n'ụlọ nna gị leave that man alone mgbaghara dị mma ya kwanụ na ị gaghị agbaghara nwunye gị chọọkwanụ nwaanyị ọzọ lụrụ he ka ọ gịnị gị buru ire n'obi kechie uche ọ dịcha mfe isi lawa maka na ọtụtụ ndị ịbịa lechaa going back ahụ ife a ọ dị ife a ife a the best option wee gbaghara ịgbaghara you forget you forgive biko ọ dị oke mkpa gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma ọzọ dịka ibe ya wụ na ịma na okwu awụkwa egwu achị ụtaba n'aka na-agba okay ị hụrụ afọ ọhụrụ unu ga-eji ekpere malite ya prayer is a key. Jesus started with prayers and ended with prayer. Prayer is the master key. Oh yeah, one more time. Prayer is the key. Prayer is the key. Hallelujah. Prayer is the master key. Jesus started with prayer and ended with prayer. Prayer is the master key. Oh yeah. Ama me na water. You start the year with prayer. You end it with prayer.
maka na onye buru chi ụzọ ọ gbagburu onwe ya n'ọsọ mana isi Chineke afọ ama m ka o si wee dị ihe tinyere m agụ n'ọnụ ekwensu ga-emetụ ya aka ihe tinyere m agụ n'ọnụ onye iro ga-emetụ ya aka Ebube amami na-aghọta gị were ezinụlọ gị nyefee n'aka gị na Chineke ka onye unu amara unu ji anya afa gị were di gị lukpuo ya n'ime aka Chineke di gị agụ na-ebugharị ụmụ nwa left right and center gị si Chineke hụrụ disi ya ọ ga-eme ekepịa m anya di m ekepịa m anya di m ụmụ nwa nọrọ right ya lewe anya left ụmụ nwa nọrọ left ya lewe anya right ihe ọbụla ga-eme ka ụmụ nwa cross ya gị si mba nke agaghị awa ọkọ Chineke gbochie ya ama mme na-aghọta apụkwa ekpere na wọk ejigbo agwa ya onye ọcha otu onye a ga-esi na-eche nji ị na-aghọta ọ ga-atụ gị n'anya ọ ga-atụ gị n'anya enwekwana ihe ndị na-eji eme mere o ji ele anya n'ezi ga-ekwụchite ụfọdụ ihe ndị ahụ is your husband ọ dị oke mkpa try and do things that will make him to look at you gị lekwana ihe ndị na-awa ọkụ hụ last year si Chineke o ị hụrụ disi ye ọ bụ eziokwu na di m kụkọrọ aka disi ya ọ gaghị akụkọ gịnị aka Chineke hụrụ disi ye ọ bụ eziokwu na ihe adịchaghị dị ka m si tụọ anya ya mana ị hụrụ disi ye ihe ga-adị mma you commit it into the hands of God gwa m si ya jide ya ya la afọ a jidere gị ya la afọ a duwe gị ya la afọ a nọrọ n'isi ụgbọ onwe ihe dị ka iji afọ nyefee Chineke gị n'aka ọ ya nwe ihe niile ọ dị oke mkpa you start it with God ọ dị oke mkpa gaa n'ihu nye aka Anita Chidera Eze ọzọ dị ka ibe ya unu na unu doziri esemokwu nọ n'etiti ụmụ unu ma dokwa ụmụ unu ndụmọdụ ọnwa gara aga afọ gara aga na enwere ụfọdụ ndị ụmụ ha batara nke a ji ego karịa onye nka ewere maka nke a ji ego karịa onye nke ewere ịhụnanya tụkwasị n'ebe nke ji ego nke ọzọ na obi a na-eme ya njọ ya nwezi obi ọjọọ n'ebe nwanne ya nọ unu n'afọ ọhụrụ a unu doziri ịhụnanya unu doziri ụmụ unu ọfụma otu ahụ unu chọrọ ka Chineke nna si dewere unu ụmụ unu were ụmụ unu nyefekwa n'aka Chineke dụọ ha ọdụ onye nke na-eme nke ọ na-eme ya mee nke dị mma ya bakwala na otu nzuzo onye nke a emekwala nke ọjọọ wụ nwa gị nwaanyị gawa siti ebe ọ nọ akpọ gị na ekwentị n'ọkwa akwụna ka ọ gaje ịgba nke nwoke araba Pablo gị dụọ ha ndụmọdụ ya onye na-eme nke ọ na-eme ya yikpe asaa n'anya ya ya mara na echi dị ime ọ dị oke mkpa ihe a wee n'uye you call your children gị kpọọ ụmụaka gị ha agbakọ gị si hụrụ Emeka ị hụrụ rịpọtụ ahụ m nwetara last year asị na ị gara aga zuo ohi gị chee na echefuola m hụrụ this year achọrọ m ịnụ ya I don't want to hear it again gị lee onye nke ọzọ gba ya okpu gbazie ụmụ gị biko gbazie ụmụ gị mgbe nke nna na-agbazikwa olu a nke onye nne tikwa ọnụ thank you so much biko ka ọ hapụ dị ka emeghị nna ya ozuola na hapụ onye tikwa ọnụ chụ ya babababababababa ọ dị oke mkpa akasị onye chu enwe onye ga-ata ọkpa ya ọ dị oke mkpa ọ dị gịnị oke mkpa ikekwe ụmụ gị abụọ na-enwe esemokwu gị mama you know na ụmụ gị abụọ a ha na-enwe gịnị esemokwu lee na amalitela afọ call them jụọ ha gịnị bụ iwe gị igbuo nwanne gị na onye ga-ebi kedu dị ihe na-esere gị na nwanne gị hụ nnọọ na ị doziri esemokwu ya dị n'etiti ụmụ gị tupu afọ a na-amalite ịhụ na ndị mmadụ ejira nwayọọ lọtawa ebe niile kwekwala activities amalitela ihe niile amalitela ebudola ụwa n'isi ọzọ amami na-aghọta gị hazie ezinụlọ gị hazie ụmụ gị dụọ ha ndụmọdụ onye nke a ọ bụ eziokwu na ị nọrọ idle throughout last year otu a ka a na-ebe gị sị gị jee mụọ ọrụ ị hụrụ this year ị ga-achọrịrị ihe ị ga-amụ a ga-efisi gị ọ ga-awụrịrị this January you must start something eziokwu ị ga-achọrịrị aka ọrụ ị ga-amụ ma ọwa ahịa ị ga-amụ ka ịdị busy gị hazie onwe gị ọ dị gịnị oke mkpa ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute mana otu ihe doro anya wee bụrụ otu ọbụla mmadụ si dowe akwa ya ka ọ ga-esi arahụ n'elu ya na-aghọta nke
ọzọ wee bụrụ nweenụ mkparịta ụka tara ọchịchị dịka di na nwunye ma maranụ ihe na ihe unu ga-eme na nke unu ga-agbanwe n'afọ a. Ọ dịkwa oke mkpa o. Amami na-aghọta. Ịma na enwere plan I figure out that last year. Okay. Na work ho. You akwa restructure abi. Otu ọwụla ọwụ gbaligode so ike gị. Ọ dị oke mkpa nke fọrọ mmiri asụpụkọ. Achọ nke ga-asụ ugbu a. You know? Gị bịa Okay, Rethink ya. igirigi. Mana nchịkọta okwu wee bụrụ nwaanyị ọma. Ịma ichiye kwesịrị inwe formation nke ya. Otu a ka ọ dị. Tactics nke ya. Gị hazie ezinụlọ gị. Lee ka ihe ga-esi adịara anyị dịsie. Ị hụrụ dịsie. Ọ bụ eziokwu na ahịa anyị zụrụ ahịa 1 million naira. Anyị ga-ahụ na anyị mere upgrade. You set your target. You bring out your formation. Mara ka ị ga-esi agba formation ahụ. Mara ka ezinụlọ gị ga-esi efuture na gịnị formation ahụ. Amami na-aghọta. Mara onye ga-eme nke ọ ga-eme. Mara onye ga-eme nke ọ ga-eme. Thank you so much. O nwere ike na afọ gara aga unu ejichaghị ihe ahụ unu na-emeji kpọrọ ihe. Pụta ịhụrụ nke a unu ga-put more effort. More effort. You set your target. Onye ọbụla etinye uche n'ime ya. Ọ dị oke mkpa o. Ọ dị gịnị oke mkpa. Ịgbakwa nkịtị n'afọ a ịma nwaada nwoke ọcha Clara ọtụtụ ndị mmadụ na ha ekwula ehụrụ this year na my own this year na my own this year na my own ịgbakwa nkịtị inogo be your own. Inogo be your own. Ọ bụ ịfanye aka n'ụkwụ. Onye jikwa moto gbaa gị mmiri last year ọ na-enwekwa ihe ị mere ọ ga-akpa gị mmiri this year. Amami na-aghọta gị ma wu chenji ahụ ị na-ekwu okwu ya. You make the move Chineke esochie gị azụ maka na onye kwe chi ekwe. Onye kwe chi ekwe. Ị ga-amapụ arịrị. Ị ga-enwe target. Mapụ atụ ihe a ị ga-eji your plans. Abịakwala fụkwu aka gị na-ele ihe niile bahụ ndị ọzọ na-agbaje gị nọrọ na-ele ha bahụ. No. Kemgbe nwa gị ahụ bidoro n'ụwa n'ụlọ ọ naghị emetụ gị n'obi. Kemgbe nwa gị ahụ bidoro n'ụwa n'ụlọ ọ naghị emetụ gị n'obi. This year ọ ga-anọkwa n'ụlọ. Ọ ga-anọkwa n'ụlọ indirectly man ị na-etere bandit. Yes. Maka na an idle man with devil's workshop. Kedu your plan? By now you should have a plan. The year ebidola o. You should have a plan. Gị hazie onwe gị hazie ezinụlọ gị. Chịpụ ndụ nwa m agaghị anọ ha idle this year. Mma nwaanyị ọ ga-enwerịrị ihe ọ ga-eme. Nwunye m aga m emerịrị ya nke mụ nwa na onwe m I must do this. You set your target. Hazie onwe gị. Lee scale of preference gị hazie ya. Very important. Ka erukwara n'ụtụtụ ndị ka ebidogo ahịa ị ga-aga ahịa n'oge gị nọwa n'ụlọ 12 akụọ. Ndị kpọchukwana m ihe ime ga mba ndị kọstọma ga-abịa na-eche gị na shop. Ọgwụkwa ya dịsie o rụ dịsie ị ga-ekaji n'ume bilie mgbe ibe gị biliri. Gbara onwe gị mbọ. Gbara onwe gị mbọ. Ọ dị oke mkpa. Maka oje ntụke. Ọ dị oke mkpa. You do something for something to change. Ị nọrọ ofu ebe ọ gaghị agbanwe. Anyị wee na-ajụ gị na mgbede a gee ntị. Kedu ihe ị chere? Kedu ụzọ ị chere kacha mma di na nwunye ga-esi amalite afọ ọhụrụ a? Gịnị na gịnị ka ị chere di na nwunye ga-eme bụ ihe kacha mma iji amalite afọ ọhụrụ a? Kedu ụzọ ị chere kacha mma di na nwunye ga-agbaso na mmalite afọ ọhụrụ a? Ọ dị oke mkpa ya bụrụ na ị mere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gaa zibatara anyị ozi. Anyị nọ live na Facebook anyị. Gị gaa ebe ahụ zibatara anyị ozi gwa anyị ihe ị chere gbasara ya bụ ajụjụ anyị ji n'aka na mgbede a. Mgbede ọma. Ọka nọ ya? Ikuku ejidela onye nka ngwa nọ biko gbalịa kpọghachie nke akụchapụla gbalịkwa kpọghachie nọ ka i wee nwee ike tinye ọnụ n'okwu a anyị ji n'aka na mgbede a. Ọ n'ebe ahụ biko na arịtụ ikuku na-enye gị nsogbu.
adị m mma o. mgbede ọma o. anyị dị mma o, anyị dị mma, ikuku na-enye gị nsogbu. Biko ị ga-agbalị kpọghachite teno, ikuku na-enye gị ezigbote nsogbu, nke a kụchapụkwala. Gbalịa kpọghachie. Ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Ugoeze Vivian Ọsọ Uche na Clara mgbede ọma na Chineke eme na anyị alọghachiela ọsị anyị Happy New Year na Eko FM biko na ikuku anyị adịchahụ clear na Chineke gọzie anyị ma nke ọma na ọdịchahụ clear nwere anyị ndidi oge na-adịghị anya ọ ga-adịwa clear anyị ahụ na nke gị Wilson White Favor ọ sị my people I greet you ya gazie mgbede ọma. Hello? Mgbede ọma. Hello? Ị ka n'ebe ahụ? Uche nne m. Ya gazie ndewo. Mmekara, Happy New Year. Same to you. Anita, ekele m Happy New Year. Ndewo, same to you. Ahụ ND, ekwuru akpọla ndụ. Okay, gaa n'ihu ND. Etiwu sọpọt sigodi lọbụ nga ahụ. But I want some family love n'etiti ha. Love with you so that they form a better family. Okay. I think that love, nothing is going on. Ịhụnanya dị important thing. Okay, ihe na-akọwa bụ na ha jiri ịhụnanya malite afọ ọkwa ya? Malite, some family ịhụnanya n'ezinụlọ ha. Eze iji ịhụnanya malite, ọ ga-adị mma for other things. Ndewo, ngwanụ ya gaziri gị nọ. Mgbede ọma. Uche nwa ma grandma. Ya gazie brodoyo. Mgbede ọma o. Fact, Clara. Amam the level m ga-etinye gị this year because imegele ma achịkatala m ọchị. Ike ọgwụ maka iche respond to Uche maka iche achị ọchị. In fact, you were 110%. Thank you. Uche, very, very careful with you, Clara, this year. Okay. Okay. In a war on Wiki Beggy because of one. Brodoyo, ndewo. Ano ya brodoyo. Ndewo. Agika upare free. Aga ma ure free ọzọ. Okay, you will be a partner. Yeah. Okay. In fact, unemena n'abalị anya onye ọbụla si ala ọchị ike agwụ. N'ime ihe niile, nwoke ọbụla ha wepụkwa ihe gbasara chitin na famili ya n'afọ a. Chitin is disallowed. Nwaanyị ọbụla hapụkwa ihe ọbụla gbasara chitin n'afọ a because ezinụlọ ọbụla anaghị etinye chitin n'ime ha ihe na-agara aga ọma. Nwoke pụọ. Cherekene. Ịsa hapụ ịta chicken ka ọ gịnị? Ọ na-ekwu side chick Uche. Aghọtara m ebe ọ na-aga. Ọ wee ebe ị na-aga side chicken. Okay. Ka ị na-akpọ side chicken. Uche le. Ihe na-ekwu okwu ya bụ chitin ka m na-ekwu okwu ọ dịghị mma na family. Okay. Ndewo. Chitin adịghị nwoke ekwesịghị ichiti nwaanyị ekwesịghị cheating. Ndewo ya gazie brodoyo. Ihe na-akọwa bụ na di na nwunye ekwesịghị iji cheating ya wee gba n'ezi nke nwaanyị iji ụkwụ ebi ọkazi ma ọ bụ nke nwoke dị na-ele ụmụ asa anya ọ sị na ọ dịghị mma iji amalite afọ ya gaziere gị n'obodoyo na Facebook anyị n'ozi nke a si n'aka Henry Edozi Ọsọ Uche na Clara onye eze mkpọga na o keleela anyị niile ya gaziere gị no Henry mgbede ọma. Ezigbo mmadụ olu ya na-ada ụda n'igbo okwu. Nwana ya eze na Tanjaba. Ya gazie. Clara na Anita ụwa mara ụlọ mma. Nwana ya eze ka anyị juke n'ege na mgbede a kedu ụzọ ị chere kacha mma di na nwunye ga-agbaso na mmalite afọ ọhụrụ a? Na mbụ
onye ọbụla ha ịhụrụ n'afọ a bata ugbu a nwaanyị ọbụla hapụ ụlọ ụka aka. oke nwaanyị ọbụla ha hụ ụlọ ụka aka ichefula na onye ha ngwere hapụ ukwu osisi aka akpara ya esi aha Chineke ọwụka ahụ Mọnde ịnọ n'ụlọ ụka Tuesday ịnọ n'ụlọ ụka mgbe niile ịnọ n'ụlọ ụka ihe niile di gị ga-eme ị ga-emere ya di gị ịnọ n'ụlọ ụka ịhụ onye ụkọchukwu gị ya wụọ daa di gị awụọ Emeka nwaanyị ọbụla ime otu ahụ iji asọpụrụ onye ụkọchukwu gị so ụzọ onye ije bụ ụzọ enye nsọpụrụ owu di gị karịa ụkọchukwu n'ihi na ọ gbara dịra nwaanyị owu di ya ọwụ ụkọchukwu biko ka ha were hapụ mmadụ ọtụtụ ndị ụmụ nwaanyị na-ewere nsọpụrụ a ga-enye di ya na-enye ụkọchukwu ọ kwesịghị ekwesị. Biko onye ọbụla hapụ maka ịgba n'ezi di mgba n'ezi ama agba n'ezi ihe ahụ akụkọ nwaanyị na-akọ. Biko enwe m ọtụtụ okwu onye ọbụla oji akpasa ahụ ya mara onwe ya. Aga m nwa na ya eze na-ata njaba ndewo ya gaziere gị na nwa na ya eze na-ata njaba Clara nwa na ya eze si ụmụ nwaanyị ha belata aka n'ikpe ụka. Amanụ m ọ si mgbe ọwụla nga okwu ebe obitiri aka na Mọnde nọ nga ahụ nọ nga ahụ n'ezie ọ bụrụ na ikpe chọọchị arụghị mma ihe meziri eji akpọ ya nwa mma onye ahụ belatatụ aka taịm iji aga ahịa rụ gị ga taịm ejikwa na ekpe chọọchị gị ga maka na ị ga-ahapụnụ Chineke na nghọta ngwere ghara ukwu osisi aka akpara ya mana e nwekwara ndị nke na-eji ya kazie ekpe ọkpụkpọ oku mgbede ọma Madam Uche Clara Nita and nwaanyị ọma onye ete mkpọ ka ekelekwa m unu ndewo ụbọchị makwara ụnụ mma makwara gị unu ekwutechala ya Clara nwaanyị ọma ikwuru okwu metụrụ m njisi ka m kpọbata na mgbede a taa bụkwa m izizi ịkpọbata so ọbụla dị n'ime okwu unu na-ekwu ọ dị mma di na nwunye ezinụlọ ọbụla iji ekpere malite afọ because amaara m na mgbe ha were ekpere tifee ihe niile ha gaji ime n'afọ n'aka Chineke ga-eme ya gara ha nke ọma. Ọzọkwa bụ nwaanyị gaa n'iru were ekpere jigide di gị ọbụladị ọ bụrụ na ihe agara ha dị gị nke ọma latie ọ bụ ya ga-eme ka gị ọ bụgodu na o nwere ka gị na ya ti nwee okwu na ihe agara ihe ọfụma latie disie were ekpere amaara m na mgbe ị ga-ewere ekpere ahụ jigide di gị ọ ga-eme ka ihe gara ya nke ọma n'ihi na amaara m na ezinụlọ ọbụla na-ekpekọ ekpere ọnụ Chineke nna na-aza ekpere ndị ihe dị ebube na-eme n'ezinụlọ ahụ adị ihe ọbụla ha yọrọ Chineke na-emere ha ma nke ọzọkwa ọgụ Uche nwoke Uche Clever enwere nkwa dị iche iche ikwere nwanne m nwaanyị Clara last year aga amaara m imezughị ihe ọbụla dị mgbe ikwere ya mkpasịrị ga-akpọ ya aga egwu mmiri zụọrọ ya swimming trunk nke a na nke ọzọ imehie ihe mana amaara m na Clara agbasala gị dizie ka Chineke garịrị gọzie ọmụnwa kpere ya mkpa ahụ ka ọ wee onye ọzọ ọ gị kwere ya Uche ọ gị na you promise ịma ma ọmụnwa ọ dị Uche Clara nwoke ọcha I said it na ọ maghị onye kpere mkpa ahụ eziokwu akpọọla onwe ya eziokwu akpọ sometimes ọ na-adị mma gị ghara Chineke ya eji aka ya lụọ ọgụ biko eji Chineke rịọ gị Clara nwoke ọcha biko ngwanụ Uche akpakwala saịdị ahụ aka. Which side are you talking about? Ihe njụrụ ya bụ a harmless question. Kedu onye kpere nkwa ya sọ Uche Clara nwoke ọcha? Aha ma Uche Clara nwoke ọcha. Anụrụ m ya gị na-akọ anụrụ m ya na-akwụkwọ ya m na-ekwuchi ike buwere m ya zoro ezo buwere m ya zoro ezo buwere m ya zoro ezo Chimo buwere m ya zoro ezo buwere m ya zoro ezo. Thank God for this auto. Enyi na-enweghị ọdụ chi ya ji achọrọ ya eji because I know myself. Thank God for this auto call. Biko jigata onwe gị aka. Chineke kpọrọ Maza. Please take it easy with me. Chineke kpọrọ gị ka ị hụrụ ndị na-apụta n'ọta gị soro ha gbara gawa n'ọta. Ọ dị egwu. Mgbede ọma. Ya gazie. Clara electric bulb ndị Imo steeti. Nke agụ mgbede ọma. Ale baby. Nwoke agụ ndewo. Ala gị ndewo nụ. Daalụ.
onye nọ na-ekwu ụbọchị taa gbanwere kwụsapụ na ọnwa mmadụ biko ị ga-agbakọ ịga na okwu ụbọchị taa gbasara afọ ọhụrụ ọwụwụ. Ana m asị ma Chineke kere nwoke na nwaanyị na-alụkọrịta ọnụ, ọ ga-adị mkpa na nwoke nwaanyị ezi aghọta ndị na-awụ problem ya ezi aghọta ndị na-awụ problem ya edola ya asị iwu ndị ha abụọ esemokwu ha abụọ. Ana m ayọ ya hụ ma ya nọrọ ya nyere anyị ya nọkwa na ezigbo n'obi ba ya silekwa ebe a nọ taa n'otu aka gị ji nwaanyị ga-ekwe jisi ebọtụ ahụ ese ji awụrụ esore nwaanyị na esemokwu ọbata na ya gaziri gị nwoke agụ ya bụ chere obi gị adaala ụda ọ n'ebe ahụ na mgbede a. Mgbede ọma ndewo ewishikwa gị the best. Anita, I'm testimony this year. Okay, gaa n'ihu Desi. I think echere m di na nwaanyị kwesịrị ibido afọ with mgbe ibe na forgiveness. Okay, ya wụ mgbaghara. Mgbaghara. Ha bido by mgbaghara ndị ịma mgbaghara na-aga with embracement. Ghọtara, enwere some di na nwaanyị enweghị ike ịnọta ma ọ embrace onye nrịọ that's nga biko gbaghara enwere embrace na ọ na-ebute ntachi obi, ọ na-ebute obi isi ike. Ike ha nọkwa na at least enwere nwaanyị na-akpa agwa ọjọọ onye bịara mbịa arịọ mgbaghara adị enwere nwaanyị embrace na-enyekwa nwa moral eji mara that nne na nna ya love her so much. Akụkọ ya obi ke nwoke arịọkwana mgbaghara otu ọchị mejọ asị ruo ezinụlọ ọbụla na nwaanyị rụọ general mgbaghara otu ọchị mee and na-agbanyeghị otu titi njigara si ọkụta ihe ya ebere na-emefu ya to another rọsị mba n'afọ nke a ga-enwe change. Nwaanyị emekwa ka ụmụaka eme ka emechaa they will embrace each other. They know that if God as mba ọ bụla God na-ewere ha iwe God as mba anọ ndị hụnanya batara n'etiti ndị if I may just intervene. So eche m na ha mee otu a since gị bidokwa na-adakwa ọfụma dịka atụlara mkpụrụ prayers number 1 it had to come with forgiveness. Ha bido wee ha mgbaghara otu ọbụla ha dị mejọ. Ndewo ya gaziere gị nọ. Isi ekpere bụ number 1 mgbaghara abụrụzie the second one you forgive you forget. Ọ dị oke mkpa di gị na-arịọ gị nwaanyị ọma biko gbaghara m. Ọ wụ eziokwu na eburu m ụmụ nwa last year, ọ wụ eziokwu na eburu m ụmụ nwa 2025 mana ihe a wee brand new year 2026 dị chaka m. Di gị ekwe gị nkwa I will not do that rubbish again. I will not do that rubbish again. Gị ka obi gị kpekperere m oruo n'abalị gị tọnụọra dị back ya nwoke mmadụ mgbe a gara ọrụ ezinụlọ gị back ya nwoke mmadụ ya abụọ gị sam gị si n'owe gị chewe ihu na ahụ aja ka Hezekaya. What is wrong with you? Kedu ihe mere iji akpa ụdịrị agba dị otu a nwaanyị ọma nwekwa n'obi mmadụ ọ dịghịkwa mfe. Ọ dịghị mfe tụrụ ụfọdụ mgbe gị si Chineke nye m amara iji gbaghara nwoke a ma nwaanyị a n'ihe o mere. Ọ na-adị oke mkpa. Hapụ, I know what I suffered last year. Ị na-akpachapụ anya gị sọfọ anya this year. Ọ dị anya ahụ n'ozi gị na mgbede a ezigbote onye ma iwu ọha Francisca ọ sị compliments family well done. Ọ sị happy new year. Anyị ewishikwa gị the best. Ọ sị hụrụ inwe ntụkwasị obi n'ebe di na nwunye dị. Nne ya nwawa ụtọ ezinụlọ. Oke aha gị bụ Chinyere isi irete zibata ozi gị ya gaziere gị nọ Chinyere ya bụ chere obi gị adaala ụda na mgbede a. Ọ n'ebe ahụ Happy New Year. Anyị ewishiela gị the best. Gwa anyị aha gị na ebe isi na-akpọ. Ụzọma oke nwa Saramakacha ka bụ celebrity Saramakacha. Okay. Gaa n'ihu. Ọ dị mma. I thank God do. Anọ m ya nwoke ọma gaa n'iru. Happy New Year na. Ọ dị egwu. Anyị
ma ebe ị na-aga ike gwụrụ dịka onye nke a bịara ikele ekele ike gwụrụ ị ga-agbalị kpọghachi ịkpọbata gị gbalịa tinye ọnụ na ya bụ okwu anyị ji n'aka na mgbede a ọ n'ebe ahụ. Good evening. Evening. Okay, aha m bụ Matthew esi na Poli akpọ. Okay, gaa n'ihu nwoke ọma. Okay. Na nwaanyị ihe nwute na nwaanyị ga-eji bido aha ọhụrụ anyị bara n'ime ya wo anyị ekpere nọmba 1. Okay. Mgbaghara nke abụọ. Nke atọ ka bụ ha jechaghị na ga-eje lọta for the day ha bịa mee ihe ndị oyibo na-akpọ discussion. Ya wee mkparịta ụka. Ọ ya dị mma ọ ga-ehepụ ha agakpuo n'ihu na-ebi n'udo. Ọ ya nsị ka m kwue. Ndewo ya gaziere gị nọ o wee bụrụ ya. Eji m n'aka na ị nụrụ ya nke ọma na mgbede a. Gị bụ nwoke na-ege ntị, gị bụ nwaanyị na-ege ntị, gị nwa bụ onye nke nwoke ahụ anaghị ezu gị ike iwepụta ohere ka gị na nwunye gị nwee mkparịta ụka, nwee discussion for the year. Kapịa okwu ọnụ draw ya attention mana ọ na-adịrị ya mfe. Ọ naghị adịrị ya mfe. Nwaanyị lụkwara ọ dị ego ị ga-agbalị wepụta ohere gị na nwaanyị gị akapịa okwu ọnụ, gị na ya hazie onwe ụlọ draw ya hazie onwe ụlọ plans ka unu ga-esi mapụ atụ things unu ga-eme ka unu ga-esi eme ihe n'afọ a. Ọ dị oke mkpa ọ mgbe ọbụla ị ga-epe enyi nwaanyị attention abụrụ mgbe ị chọrọ ịbọ ya sam. Ọ dị quite unfortunate. So perhaps so Clara nwoke ọcha mgbede ọma. Ekele dịrị Chineke. Na ị nwetara anyị ọkwa ya? Uche na Clara ekelele m ọnụ. Chineke gozie anyị n'afọ ọhụrụ n'aha Jizọs. Amen. Ọba mgbe ọnụ mekọtara kwụsịrị aga m akwasị teksi enu n'ụlọ m si ogene bụ ihe. Ihe tọkik ọ na-ezu amaka. Ma ọ bụrụ na ndị mmadụ ga-ege ọjọ n'ọnụ na-ekwu ekwu ntị na-anụ anụ. Ihe ọnụ na-ekwu dị mma, asị m Chineke gọzie unu. Gaa n'ihu tinye oke nke gị nọ. Oke nke m wụ onye ọbụla kwere nkwasị ihe ya ga-eme n'afọ ọhụrụ na ya were onwe nye Chineke ma tụkwasị obi na ọ ga-eme ya. Ọwụhụ mmadụ nọrọ ya were otu okwu ụzọ kwasara ekwensị, o were otu okwu ụzọ kwasị ibe Chineke elu. Mgbe na ihe ahụ ọ na-achọ ọ gaghị enwetacha mana e were okwukwe ya niile tụkwasị na Chineke ga-enyere ya ka ya emezuru ihe o chere n'aha Jizọs. Amen. Ya gaziere gị nọ. Uche onye adịghị ya njọ, uche bụ akpa onye ọbụla nya nke ya bụ uchere obi gị adaala dum yọm yọm na mgbede a. Ọ n'ebe ahụ Anita. Mgbede ọma. Clara. Ndewo mgbede ọma. Uchenna. Ama m ikuku chọrọ ime m nwanne m nwoke Chidi nwa John alụzi onye ime nwa John. Chidi nwa John alụzi ya gaziere gị nọ. Udo dịrị na anya pụtakwala afọ ọhụrụ. Ntụnye nke ngwụ akwa ịma na ịhụnanya butere eziokwu. Ịhụnanya butere eziokwu. Without ịhụnanya ezinụlọ agaghị adị. N'ihi na ọ bụ inwe ịhụnanya n'ebe nwaanyị gị nọ, ị ga-agụ okwu asị. Inwe ịhụnanya n'ebe nwaanyị gị nọ, ị ga-eti iti ya, ị ga-eme ya ahụ eze ewu iwe. Nwaanyị nwekwe n'ịhụnanya n'ebe di ya nọ, ọ wụ ofe ọkwụrụ na ofe agbọnọ. Ihe niile a na-agasịrịrị were di na nwaanyị na ezinụlọ nwee ịhụnanya. Chineke kere ya ịhụnanya mgbọrọgwụ ya jiri ka ụwa. Ịhụnanya wụ the key of everything. Chidi nwa John alụzie onye mmiri ọbịa. Udo dịrị nụ nna. Thank you so much. Clara ị nụrụ ya anọ. Ịhụnanya wụ key. Ma ịhụnanya n'ime gị. Ọ dị gị ka m enweghị ịhụnanya.
nwee ịhụnanya n'ime gị ọ dị oke mkpa. Enwefe ịhụnanya nwere. Cultivate your love. Enwefe ịhụnanya. Harvest your love. Eat your love. Uche hara. Ọ dị very bad and badable ma ọ na love Hara, adịghị. Uche, if you see where I'm coming from, I've been through a lot. Oh, a lot nwanne m. Hapụ mama. Ọ dị oke mkpa. Ha ọbụla niile mere gị ahụ na-agba gị chakachaka. Ahụ na-agba gị chakachaka. A lot nwanne m. You know, Uche, I did ga-agbalị nwe everything ịhụnanya for you. n'ime I gị. did everything for you, baby. Like what? Ha. Name them. Ọ gịnịkwa? Baby, Name them. everything for you. Ibudola bewe akwa n'afọ ọhụrụ a. Nweghị ihe na-emefu ọhụm n'ụwa, nwee mgbawa obi ị na-agbawafọ ọhụm. Uche biko were Ọwụ hanky nyetụrụ m everything ya. mụnwanye ya hanky. Ị maghị onye ngwu, you don't know me. Mgbede ọma. Good evening. Good evening. Oh my God. How are you? My good evening, Mr. Uche Clever. Yeah, Princess Thelma. Princess. Oh, yeah. Auntie Clara, good evening. Good evening. Oh, look at And Maka. Auntie Anita, good evening. Oh, God. It's Princess, your dancer. I remember Princess Ebare good other time. This Princess from Irete. Good evening there. Miss Uche. We don't call it irate, we call it irate. Please, I want to beg you, Miss Uche. Please, this is New Year. Okay. Let's start from you first. Example. Let's lead by example. The way you are tackling Auntie Clara is getting out of hand now. Okay. And you're asking us to contribute on couples. Please. Tell There's him. nothing like love. Okay. There is nothing like love. Whatever Auntie Clara has done to you. Yeah, forgive. I have told him. Forgive now. Forgive. I'm begging on behalf of her. Forgive. Forgive. Clara, yes. Thank you so much. Whatever you are doing to Auntie Clara that is annoying her, tamper justice and change from your attitude to you. You're not perfect. Tamper justice with you're not Messi. perfect. Thank you so much. Uche adịghị perfect. Baya, ma ọ bụrụ ma ọ ga-anọ. Thank you. Auntie Clara, see, stop crying, okay? At least with my last word I'm saying to you will consider and tamper justice. You have a nice day, Mrs. Anita and others. Bye-bye. Thank you so much. Ọkpa mama, atampachala justice ahụ. Johnson with Messi. Aga m atampa ya. Tampara ya pararampam. Mgbede ọma. Mgbede ọma. Adị m mma. Happy season to 3 wise presenters. Ndewo. Gwa anyị aha gị na ebe isi na-akpọ. My name is Martins. Gaa n'ihu Martins. A na-ekwusa na ihe niile. Ihe ọ Martins gbafuru bọọlụ na World Cup ka anyị mara ihe anyị na-eme obi adịghị anyị mma o na bọọlụ ahụ gbafuru against kedu ndị ọwụ ama ma ọ Argentina. Eji m ya private number dị if you don't know me. Obodo dị mma mma ọnụ mere obodo dị mma ego. Mere ebe ahụ the first executive ihe first anụ mere. Wee gọzọ ya eburu ya. I just appreciate you people and what I need. You're the Tiakawo, where are Ilmanaya? Ilmanaya against my Ujo. This one, a great chicken, and one thing with Ekumichi. So if you have love, which is to create your wife, okay, your husband. But when you reach it, I married her, also a physical touch. We are Catholic, Asian Catholic for one. So I'm not for how much I'm go to church your life, but there's the love in the family. Okay. The husband should struggle and provide for the family. People are like 6 o'clock after morning prayer. We are not for many business, yani. They are not going to say to catch your matter and not together. It goes a long way. That one Friday, Saturday, Sunday, with the domestic walking around, get cake. Be punctual. It goes a long way. Everyone getting about your mouth on wine. Come back all that too much. That's when I walk the boy or the girl away from the family house. Everyone would reach it. Surprise you gave you the 1 weekend. Get how is character or her character. Our friends to make it up. I can't too much wise. You can't
handle their phone. I don't know how to operate their phone. Here's another case. So because of money, pay money in a harsh way or a genuine way. Because money, you don't know. My last one was 20 years. Because people can actually are disturbing him. You see what is going on. Lovely, I appreciate you people. In Jesus' name. Amen. Ya gaziri gị no o wee bụrụ ya. O nwere ndị okwu ya dị ara. Okwu ya na-hit kwano ha perfectly. I like chalam this topic this evening. Eziokwu. I like chalam ya. Ọ na-amasị m. Ọ na-amasịkwa m. Chai. Chineke imeela o. Ịma Chineke nwere otu o eme ihe. Ọ na-arụ ọrụ ị na-emere akụlọsụ wee. Ụmụ otu o ahazi ihe ya. Maka na ọ ma na ọ ga-abịa imeme ihe ga-eme ma alaghachikwa na old life ahụ. Akwa niile na-ebe Chineke ji ndareti wee aza m ekpere a. Mere o ji kpọọ m ọta ka ọta. Okwu ya na-ada n'elu na ala. Okwu ya dara ya eruo n'ọta ruo ndị nọ n'ọta dọpụta ha bie ha n'ahụ. Ya ebie ha n'ahụ gbim. Ndị nwe okwu awọrọ okwu ha. Ọ dị ego. Ka ọ dị na Facebook anyị n'ozi nke si n'aka Kalista Okafọ si Happy New Year my people. Kalista ya gaziere gị no. Anyị gbamọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị kpọmkwem mgbe ọ kụrụ elekere 6 nke mgbede a n'ihi ya nọrọkwa ibe ahụ. Agagharịkwala agagharị. Echo FM. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamọrọ nze ma mụ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darụrụ onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 5 nke ọnwa mbụ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụ nwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalite kpawa okpo. Na mgbede taa onwe ka isi tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ. N'osote gọvanọ steeti Rivers awụsala ọwa n'otu pati PDP ma sonyere Fubara n'otu pati APC. Ị ga-anụrụkwa na onye isi ala Tinubu enye n'iwu ka anwụchie ndị oyi ọha egwu terọrist wakporo obodo ndị e nwere na steeti Niger gbuo ihe ruru mmadụ 40. Ị ga-enwekwa ohere nọrọ n'otu egwu bọọlụ Manchester United achọọla onye nkụzi otu egwu bọọlụ ha bụ Ruben Amorim. Mgbanọ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye ụnụ ga n'olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Osote gọvanọ steeti Rivers bụ ọkammụta Ngozi Odu agbahapụla otu pati PDP ma sonyere otu pati APC. Ya bụ ngafere Odu n'otu pati APC na-abịa dịka o mechara ọnwa ole na ole gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara na-agbahapụkwa ya bụ pati PDP ma sonyere otu pati APC. Ọ bụ onye isi oche na ngalaba press unit n'ụlọ ọrụ ya bụ osote gọvanọ steeti Rivers bụ nwa amadi ama dịka Owupole Benebo
bụ ya mere ka ọhaneze mara maka nke a site n'akwụkwọ ozi o wepụtara ndị nta akụkọ ka ọ dị ya bụ Odu edebanyechala aha ya na wọdụ ya dị na kansụl ime obodo Ọgba Egbe ma Ndọni nke steeti Rivers. Ya bụ osote gọvanọ steeti Rivers rịọrọ ndị niile na-akwado ya ka ha gbalịa kwado ọchịchị onye isi ala Tinubu ma kwadokwa ọchịchị gọvanọ steeti ahụ bụ Fubara. Na ya bụ otu steeti Rivers, ndị ndu otu pati APC na kansụl ime obodo Ahoda West nke steeti Rivers apụtala kwuo ya ha na dịka a gaji ime ntụliaka elu afọ 2027 na ihe ọbụla Wike gwara ha ka ha ga-eme, na Wike si ha gawa n'ihu ha agawa n'ihu, ọ sịkwanụ ha lawa azụ ha alawa azụ. Ọ bụ onye isi oche otu pati APC na ya bụ kansụl ime obodo Ahoda West bụ Rejoice Otobo bụ ya kpuru nke a dịka Wike bịara njem ekele na ya bụ kansụl ime obodo, bụ ebe ya bụ Rejoice Otobo nọkpuo ya vam na ha kwụ Wike n'azụ chịnka ndị achị n'ihi ihe ndị o mere kansụl ime obodo ahụ. Ndị obodo Uguta nke kansụl ime obodo Uguta nke steeti Imo anọrọla n'abalị 2 nke ọnwa Jenụwarị afọ 2026 anyị nọ n'ime ya hiwe ihe omume pụrụ iche. Ha nọ na ya nabata nwa ha nwoke ha ji ama atụ bụ onye kọntrola jeneral nke ụlọ mkpọrọ ala anyị bụ Nigerian Correctional Service bụ Sylvester Ndidi Nwakauche. Ya bụ Nwakauche bụkwa na onye si obodo Ụmụnkwọ Komosh nke ya bụ obodo Uguta ka eji ọtụtụ ihe omume ọdịnala dịgasị iche iche wee nabata. Ya bụ ihe omume ka ọtụtụ ndị mmadụ si ebe dịgasị iche iche bụ nke gụnyere ndị eze ọdịnala, ndị nwere ụlọ ahịa dịgasị iche iche, ndị ndu ndọrọ ndọrọ ọchịchị, ndị ọrụ bekee, ndị ntorobịa, ndị nne na nna na ọtụtụ ndị ọzọ bịachara. Ya bụ ihe omume hiri odo kpọmkwem n'Oguta Lake Waterfront bụ nke dị n'Amarọcha Reception Pavilion. Otu onye n'ime ndị ahụ ha na-ada ụda kwuru okwu na ya bụ ihe omume gụnyere onye bụbu osote gọvanọ steeti Imo bụ Honorable Gerald Irona. Dịka ọ na-ekwu okwu na ya bụ ihe omume, ya bụ onye kọntrola jeneral bụ Sylvester Ndidi Nwakauche kelere ndị obodo Uguta maka nnabata ha nabatara ya n'ụdị pụrụ iche. O kelekwara Chineke ma keleakwa onye isi ala Tinubu maka nhọpụta ọ họpụtara ya na ya bụ ọkwa, ma bụrụkwa abụ ekele ha ka gịnị bugara gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma maka okwu mgbamume o nyere ya. Ya bụ onye kọntrola jeneral a rịọrọ ndị obodo Uguta ka ha gaa n'ihu na-adị n'otu ma na-adịkwa n'udo. Gọvanọ steeti Niger bụ Mohammed Umaru Bago agbarụọla ihu na mwakpo ndị oyi ọha egwu terọrist wakporo obodo ndị e nwere na kansụl ime obodo Bogu nke steeti ahụ. Ya bụ gọvanọ Bago gosipụtara mgbarụ ihu ya site n'aka nnukwu onye ode akwụkwọ ya bụ Boloji Ibrahim. Gọvanọ Bago kọwara mwakpo a dịka nke jọgburu onwe ya. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ndị oyi ọha egwu terọrist a na-ekwu okwu ya wakporo ya bụ obodo ndị e nwere na steeti Niger gbuo ọtụtụ ndị mmadụ, tọrọ ọtụtụ ndị ma mebiekwa ọtụtụ ngwongwo na ngwongwo ndị mmadụ. Ka ọ dị, ya bụ gọvanọ steeti Niger bụ Umaru Bago arịọla Chineke ka ọ nabata mkpụrụ obi ndị a tụfuru ndụ ha na ya bụ mwakpo, zọpụta ndị ahụ atọrọla atọrọ ma nye ndị ahụ nwetara ihe mmerụ ahụ na ya bụ mwakpo ọgbụgbọ. Na nke yiri nke a, onye isi ala Bola Tinubu enyela iwu ka anwụchie ndị oyi ọha egwu terọrist ahụ wakporo obodo ndị e nwere na steeti Niger gbuo ihe ruru mmadụ 40 bụ 40 people. Na akpụkpọ ozi ya bụ onye isi ala Tinubu ji aka ya binye aka na ya, o nyere onye minista na-ahụ maka nchekwa n'ala anyị, onye chief of defense staff ala anyị, ndị isi ọrụ nchekwa e nwere n'ala anyị, onye inspector general ndị uwe ojii ala anyị na onye director general ndị DSS iwu kpụ ọkụ n'ọnụ ka ha gbalịa nwụchie ndị kpara arụ a ma gwa ha ihe ọkụ ji ntị oke eme. Onye isi ala Tinubu nyekwara ndị isi ọrụ nchekwa iwu kpụ ọkụ n'ọnụ ka ha mee ngwa zọpụta ndị niile atọrọla atọrọ na ya bụ mwakpo ma hụkwa na e nwere nchekwa tara ọchịchị n'obodo ndị e nwere n'ala anyị, ọkacha n'obodo ndị dị ọhịa nso. Sheikh Gumi apụtala kwuo ya ha na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na mba Amerịka kara ya akara igbu ya.
ọ dị nnọọ mkpa ime ka ị mara na o nwere ihe onyonyo vidio nọ kemgbe esi na-agazi ọdọ nzirịta ozi soshal midia ọnụ bụ nke gosiri ebe Gumi nọ welie olu tie mkpu n'oke olu na mba Amerịka esuola aka n'ala dị n'ire igbu ya. Mana ka ọ dị ya bụ Gumi site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi Facebook ya akọwala akụkọ dị otu a dịka nke na-eruju ya afọ. Ọ rịọrọ ụlọ mgbasa ozi dịgasị iche iche ka ha kwụsị ịdị na-efesa akụkọ ụwa dị otu a. Ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ Nigerian National Petroleum Company Limited maọbụkwa NNPCL n'aha mkpirisi bekee ebudakwuona ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha n'ala anyị. Akụkọ a nụrụ n'ụtụtụ ụbọchị taa bụ Mọnde kwuru na ya bụ NNPCL si na $800 na $35 835 naira ha ji erebu 1 lita mmanụ ụgbọala nke ha butuo ya na-erezi n'ọnụ ego $800 na $15 815 naira maka 1 lita. Ihe nke a pụtara bụ na ya bụ ụlọ ọrụ NNPCL ji $20 bụ 20 naira ji butuo ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha. Ka ọ dị, akụkọ a nụrụ ekwuola n'ụlọ ọrụ NNPCL dị na Wuse Zone 6 na Wuse Zone 4 dị na Abuja amalitela ire n'ọnụ ego ọhụrụ a. Otu egwu bọọlụ Manchester United emeela ka ọha na eze mara na ha achọọla onye nkụzi otu egwu bọọlụ ha bụ Ruben Amorim. Ya bụ Ruben Amorim bụ nwa afọ mba Portugal. O sonyere otu egwu bọọlụ Manchester United n'ọnwa Nọvemba afọ 2024 gara aga. Ka ọ dị, ya bụ otu egwu bọọlụ Manchester United achụọla ya n'ihi ịgba ọnyụpa ọ gbara ya na nkọcha ọ kọchara ndị nlekọta otu egwu bọọlụ Manchester United. Oge ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ mgbe otu egwu bọọlụ Manchester United na otu egwu bọọlụ Leeds United dachara ụkọ otu ọkpụ goolu n'ụbọchị ụnyaahụ. Ka nke a na-ewu, otu egwu bọọlụ Manchester United emeela ka ọha na eze mara na nwa amadi aha ya bụ Darren Fletcher ga-ahụzi maka akụmbọọlụ ga-adị n'etiti otu egwu bọọlụ Manchester United na otu egwu bọọlụ Burnley n'ụbọchị Wednesday na-abịa abịa. Ayigbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ sewụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru n'osote gọvanọ steeti Rivers awụsala ọwa n'otu pati PDP ma sonyere Fubara n'otu pati APC. Emekwara nke ịnọrọ na onye isi ala Tinubu enye n'iwu ka anwụchie ndị oyi ọha ebu terọrist wakporo obodo ndị enwere na steeti Niger gbuo ihe ruru mmadụ 40. Emekwara nke o doo oge anya n'otu egwu bọọlụ Manchester United achọọla onye nkụzi otu egwu bọọlụ ha bụ Ruben Amorim. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emeela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ dara ka ọ dị dadarara, n'ihi ya agagharịkwala agagharị. Yeah.
dị Igbo mụrụ nze ma mụ ọzọ asị ọta mkpebido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe ọkụ nyọrọ sị wụsara ya ọwa ebe a ka anyị ga-achịkọlọta ya na nnọkọ anyị na gị na nke mgbede taa bịa nnọọ bụrụ eche bufee n'aka Noble the sports chef ya bụ nwoke awụchala ozugbo Noble ka ịkwanụ wee ị chọziri ka mbe ka atọrọ ị ga-akpachapụ anya okwu ije di na nwunye Noble the sports chef mba Egypt na mba Benin Republic ọkwa ya na AFCON ha na-agba 0-0 bọọlụ ahụ esiekwala ike ịkpachiri ma ha hụga ihe Nigeria hụrụ mgbe agbaga World Cup qualifier Nigeria gbara Benin Republic mana kedu ndị ichere ga-emere bọọlụ a ichere na ọwụ Benin Republic ka ilewe anya kpa AFCON shi agịga ewu maazị tim a ga-ekwesị ihe a tim ntakịrị anyị hụrụ ihe Mali mere Mali lụrụ ọgụ ka dị mkpa ha pụa n'ịhụrụ mgbe e nyekwara ha red card ha pụ akwa qualifier ya mana ele maachị ịhụ gị ugbu a ma ndị mmadụ ga-abịa na-eche na Egypt ga-emere maka na Egypt nwere onye nke a na-akpọ Mohamed Salah hapụ Mohamed Salah hapụ Omar Mamouche Man City ya wụ EPL ịmara anụkpa eshi agba ya na ebe kegi uche ọ na-adị hot ọ rara ahụ inyetagodi goal inyeta goal rara ahụ so elewe anya ga-ahụ ihe a na Benin Republic nwere ike gbara gbapụ Egypt eme ya kpa nwanne ha nwoke ji mee ya Morocco 1-0 bọọlụ akwụ bọọlụ esikwala ike o agbachala ha first half 0-0 banyega second half 54 minutes 0-0 and ewerekwala onye Egypt akpọpụrụ Hamadi o nwere injury were cast gbanye ya n'ụkwụ nke a ga-ahụkwa nke ndị oyibo na-akpọ blow ezigbo blow akụrụ ya kụpụ ya ịkụrụ ya 1 blow 7 apples ewere cast Ashraf Hakimi ji bịa AFCON gwe ya ngwa were ya jiri lawa n'okpe isi kpọrọ ya kpọpụ from field ọkụ elekere 8 nke mgbede taa nke abalị taa ndị Super Eagles ala anyị na mba Mozambique ha ga-abịa chepụ ya ndị na-asụ nsọ kedu ndị ga-emeri Noble ndị ga-emeri ele ịchọ etimokwu n'ọnụ akwa na-ahụ n'uche emegasị di na nwaanyị ha kpọwa nkata ihe ọwụwa nkata mụ na anyị ga-abịa chọrọ ka ndị Naịjirịa n'uche gị is your opinion uche nọ m n'ihu is your opinion kedu ndị chere ga-emeri ọwụ Nigeria ka ọwụ Mozambique iwu onye ebe awụ m onye ndị Super Eagles awụ m onye Nigeria ajụrụ gị iwu onye ebe gasị iwu onye Super Eagles awụ m onye Super Eagles awụ m onye Nigeria iwu onye Nigeria ọ ga-emeri ịhụnanọ Nigeria ga-emeri chere nọ Clara gwara gị ihe ị ga-ekwu be bold ekwesịghị m iche ya eche for what ịma na ihe awụ game of luck anything can happen Mozambique nwere ike bịa ugbu a surprise ya Nigeria ngwa Chelsea na Mozambique everything is possible game of luck Chelsea na Nigeria gbawa bọọlụ Chelsea na Mozambique gbawa bọọlụ game of luck game of luck anything can happen n'ọbụla o nwere team si championship merere Man United anything can happen ihe awụ game of football Chelsea Mozambique ele ndị ga-emeri gwa m Chelsea ka Mozambique Chelsea ga-emeri ha 20 nọ Caicedo ga-agbaba ọ point ndị Nigeria awụghị point gịnị ekwenye na okwuwala ọka ji mgbe anyị ga-eme ihe mgbe anyị ga-akpa isi mgbe anyị ga-akpa isi Clara gị tinyewe ọnụ chelikwara isi Clara kpara ọmụnwa gị nwa credit to me failed to give me my credit ọmụnwa kpara ya ọwụ isi mkpara mana Noble abịa elezie ya bụ ihe anya echere m na Nigeria ga-emeri Mozambique maka abịa tụlewe ya si player for player ama na abịa na football anaghị eme ya na player for player mana emewe ya na player for player Nigeria nwere what it takes Nigeria nwere what it takes yes ha nwere ihe a ga-eji merie Mozambique Mozambique nwekwara ihe a ga-eji merie Nigeria ọ wụ 11 against 11 ịgbalie kpum agbakwa kpum ịgba ya kpim ma agbakwa kpim kipa gị wụla lineback kipa ma wụla lineback ọ gba football rị n'ime ihe niile a ga-agbarịcha ọ wụ onye nyere goal Nigeria na-enye goal Mozambique na-enye goal abịa na egwuregwu bọọlụ Mozambique na Nigeria ugboro ole ha gbarala bọọlụ Nigeria emeriela ha head to head kpeshi akpọ ya emeriela 4 gba draw Mozambique emeribe Nigeria mbụ bata abịawa na AFCON nga Mozambique ha meriri just one game naanị one ha lose abụọ pụọ as best losers
hebere but abịa na goals a na-enye Mozambique na-enye goal abịakwa na goals ndị enyere team Nigeria ha just eweriga ya ka aja so bọọlụ a ga-adị hot ọ ga-adị hot Clary ga-ele ya by 8 Osimhen ga-akụ Osimhen go play but Clary zaba ajụjụ jụrụ gị ị ga-ele ya aga m ele ya look at you n'obodo oge na-adịghị anya bịa buru oche ị ga-emene ka ọha na eze mara na achụpụla Jonah ele onye wu Jonah Ruben Amorim akpapụla ya n'ụgbọ ndị Manchester United na Chelsea ha emega competition nwanne abịakwa elekwa anya ele ya bụrụ ka mma ọwa bụrụ shi na kende nne amanụ m Chelsea na Man U ọwa otu nne ji ha akwa ịwara mana nne nke Chelsea katụ nke Man U mma maka na Chelsea nọ ha n'elu ma ha nọ the same point ọ the same point mana end ya today Chelsea nọ n'elu ha wụnụ ejima ha wee ejima otu nne ji ha mana ọ bụghị otu nna ji ha ebe dị nna ji mana kọdụ Igbo bụrụ nze mama ọzọ the sports chef abịala nnọọ tupenye gị azụ ihe ị ga-ahụ mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 6 nke mgbede a n'ihi ya nọrọ ebe ahụ agagharị n'oge na-adịghị anya ya bụ nwa amadi ga-abịa buru oche ji nwayọọ kọwaziere gị ji nke gara n'obi na nke gara n'ọba maka na many things mere ọtụtụ ihe mere na-egwuriegwu football na-egwuriegwu tennis na-egwuriegwu ihe ndị dịgasị iche iche many things happened a sị mgbugbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbụ ụsa ka ọwa chebiri nọbụ n'oge na-adịghị anya na mgbede taa ndị unu nụrụ olu ha enweghị ndị ọzọ wụ na-abụghị m mana onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara Palmer ndị Chelsea Aneta Chidera Eze nọkwa n'ebe a anyị si ya gazichara ọnụ ndewo Echo FM. O ruokwala ọzọ mgbe ị ga-ezute onye nwaanyị n'ike na ebube ndị Lost Chosen Charismatic Movement na-ewetara gị mgbidi 2026 ọgbakọ ekpere ọzọ ga-ewetara gị mgbanwe isiokwu ihe Chukwu kwuru ga-eme ọ ga-amalite n'abalị mbụ ruo n'abalị 4 nke ọnwa Jenụwarị afọ 2026 onye ga-ekwu okwu Chukwu bụ Pastor Lazarus Moka onye shiwere ya agbọ ya bụ mmemme ga-ehi odo na Chosen International Secondary School n'okporo ụzọ gawara Ọnịcha n'akụkụ okporo ụzọ awara awasị Ọnịcha gawa Owerri dị na mgbidi steeti Imo oge ahụ iji ahụta mgbanwe pụrụ iche na ndụ gị eruola n'ihi na Chineke nke Chosen na-aza ekpere Echo FM. Echo FM 100.7 The Fresh News People. Yeah. Sinya nang kau pati na hom pata tan tola kampe ki posa kubita ore e amore o so fitile chata te fitla kau sinya nang kau pati na hom pata tan tola kampe ki posa kubita ore e amore